on how ije ka all those alusi say you dey go war. Ịmara na ị na-anata ibute ofisi mmadụ ọ ijesia ịgwa mpụ na mmụọ m na alụsị m na nsị a na nna aga aya na dulum je dulum nata on scale say nothing will happen to me. I go go and finish, come back. I go just go sit down. No, nothing like that now. Ingas chop the head of that person where I carry come back. I go carry that head, go keep for that place. Ibubo. More Ibubo nwoke. Ibubo bụ ife ime. Ụbọchị bulugbo nwoke na-aga ya, nwoke Igbo na-aga ya. So ọ na-enidi mmụọ. Ọ jee ọkalụ mmụọ ya na ọ na-aga ya na ka ọ jee ka ọ pụta. Ya n'unye na be nwoke ya bụ ikenga ya alụsị ikenga ekwensu. Nwoke ya enwe ikenga nwekwa ọtụtụ mmụọ nakwa nwe ikenga ọ nwekwa mmụọ ikwu nni alụsị na ebe a ọ nwekwa mmụọ obi ndị ichie nne ya fa alụsị dịkwa ebe a ọ nwekwa alụsị obodo fani na abụrụcha mmụọ agha mmụọ nwoke na ife nwoke ji abụrụ ife n'ụwa bụ the war wey you win. So na Ibubo bụ ife ime nwe na ịpụta n'iru ọgbọ ịghọta efilo your presence and ọ bụrụ ndị ọcha si no from an evolutionary standpoint or viewpoint imago tracing back to our listening. So ọ bụrụ na mgbe ahụ abụọ ya ka a na-aga n'imago ịpụta n'iru ọgụ ka a sị na nwoke a bụ ekwensu ka a na-akọ maka gị ka a na-akọ maka azụ enu ana the great warrior yotago ka a na-akọ maka ịmago nke nwanụ gbachie mgba pakata mgba na-akwuo mba eje gbachie mgba ifozia na nke a abagozi n'ofeke. So na nowadays now nwoke ada agazi n'ahịa ahịa a na-agazi kịta ife nwoke ji adị ebube na-abụ ibute ego. Now nwoke ikenga adịkwa ile ikenga gị adịkwa active ka just nọdụ now because okay see now I go dey now person now go my business partners well I go dey active. Nwoke na-abụ ikenga ya mana the first thing dị na ikenga bụ na ikenga nwee nsọ alụsị nwee nsọ. So na ebulu ikenga na ihe enwe nsọ onwe ife na-aya elilo onwe ife na-aya emelo so that when you get message say enemy dey pull up make you hear am ahead of time. My niggas go tell you make you hear am ahead of time say niggas dey pull up on you or your company or who hire you to go war with them. No be say you can't just go chop like me now with my nso include things where I don't share for here already. I can't go chop those things now out of long truth. Indiscipline. The first thing for a kenga na indiscipline. Now what I tell you to say you know go just go carry more because your mate the karaoke you can't go karaoke and make him kill your ass when you never learn discipline. The first thing for ikenga for more way Ibubo discipline. I'm out for me fail this DB as in ekuzilun ha choi just na lun ego nkun ujenwo ihe debe nso gị nsọ bụ na ọbụna nsọ gị bụ nkwụ ma ọ bụ igbo ijezi ṅụsịa nkwụ ma ọ bụ ije nwa igbo mmụọ gị adị dampened. You no go come hear anything. Like imagine say me now I can't go smoke up. If they show me say container where they person put for my hand the person entrust in my care as also if they show me say that container say see wetin wan hamper am it will come be say I dey sleep say I no even fit remember my dream make I go act on am say I no fit remember my osana say I no fit feel something when him touch me for body. You forget na Ibubo nwoke bụ Ibubo nwoke ya adị ile nwoke ya adị active. Onwe nigga wey I dey talk with today in the jam him come dey talk say him go dey wait for money to almost come like this. Ọpụ anya na-arụ o metụ ya na-arụ ọpụ anya na-arụ I come tell am say if say him don dey active as ogommo wey him be say that time when that thing touch am for body ọ kwesị eje chụba aja. Onwe nke ya na mee gị na-arụ eje n'ezi chụba aja ezi n'ụzọ. See anything where they block that thing for road make him clear road. You understand? Anything where they block that thing for sea where that money go pass come where that container go pass come make that thing come off road. You understand? He are the active he are negent he are the
on guard. They are a lot. Don't some night too. I could just be awake. You know what I'm saying? Waiting I dey awake, they do. I just did. Now waiting come my more to do. I go come day that awake. They talk. They mount guard. Onya bụ na nwoke bata n'iru ọgụ. Nwoke bata n'ebe a na-anụ agha. Afụ iru nwoke, afụ nwoke, afụ ogologo imi, afụ agali na mbụ ikenga deal. Nwoke ewe tulu ugonata because now on how ije ka alusi 3 alusi or 4 alusi wey you no be say you just go carry more come. On how ije ka all those alusi say you dey go war. Imano na ina anata ibute ofisi mmadụ. Ọ ijesia igwa mpụ na mmụọ na alusi m na si ana nna aga aya. Nya dulum je dulum nata on scale. Say nothing will happen to me. I go come go and finish, come back. I go come just go sit down. No, nothing like that now. Ingas chop the head of that person where I carry come back. I go carry that head, go keep for that place. The day one of the days where I confirm that now, day for one senior SMO for year. Old Amusu, Yota. Over 40 years or 30 years or something in this shit. Baba gets a courtyard full of heads. I just dey look that and I come like, child, Muhammad go me for bifa. Say if I boy igaya tulu gonata. Idebelu mo igwani na agaya nkie. Yota. And that thing don't come to me before when I did for my mom. I don't do for my mom. Say a child mo ayani na aya aga. Yakwa isi eju ebe ano. So na ife bụ Ibubo bụ agali ikenga agali na mbụ no ikenga bụ na nwoke na aga o ikenga bụ na nwoke na-eje agha tụlụ ugonata o ikenga bụ na isi nwoke ifụlọ n'agha na isi nwa eze ifụlọ na mba bụ maka ikenga nne ya na isi nwa adịbịa ifụlọ na mba bụ maka ikenga nne ya na ọta so anya bụ Ibubo nwoke stream holy ezumezu. When you are going to work and you've not done your prayers, you've not done your meditation, your morning igofo, or when you are just going to whatever trap or whatever, Shim Holy is me. It's a meditation tool. It's an igofo tutorial. It is igofo on its own. I know no way. I can't get